Weke obodo agba n'ọsọ n'ọkwụkwọ onye eze nne ịnụrụ ihe na-ata tibe yọcha mana arụsị ijere ọgụ na-enye bọọlụ nwakwa eru udene ịnụrụ ihe na-ata tibe yọcha mana arụsị ijere ọgụ na-enye bọọlụ ihe oye odeziri igbo mmemme afọ nwa bịa afọ nwa agba n'ọsọ n'ọkwụkwọ odogwu nwoke Ebube Chukwu ụzọ na Nsụka tata ka e mere +1 anyị nwebụ oge na-akara ugwu anyị sị na ị ga-adị ka echi na-echegharị agwụ Ifeọma ga-emele gị ife akwa ka ife nwe agala ofuba ego oyibo ka nna n'isi gị taa anyị mere +1 azị na ejebe na iyi ejelu ịnaba anabalị ihe alalu afọ nwa odogwu anyị ekene gị onye na-ekwu okwu ya bụ Ugwu Kevin Izuchukwu afọ nwa 1 n'Opi Kingdom Ebube Chukwu ụzọ na Nsụka ọkwa gị bụ CEO afọ nwa Echenji Eukarian Lord odogwu ọkwa Agona Swedro Ghana ebe ị nọ eme ụwa gị odogwu time na +1 oge na-akara ugo na-asị gị happy birthday asị na ị ga-adị ka echi na-echegharị agwụ eke obodo agba n'ọsọ n'ọkwụkwọ see the way he love you. Ebube Chukwu ụzọ n'Opi Kingdom anyị nwebụ oge na-akara ugwu asị na ị ga-adị ka echi na-echegharị agwụ asị jebe na ije ejelu n'abalị ihe alalu agụ ụgbọ nna
nwa wezie n'ịkpafọ